mberede nyere dike ekele na mba dịka United States nke America nakwa Israel ọnwụ otu mmadụ tụmadị na nkịtị na-atinye obodo n'iru uju. Kedu maka Nigeria ebe ọnwụ narị mmadụ maọbụ puku ndị mmadụ na-adịziere ndị ọchịchị na ndị obodo ka ọ bụ eburu ozu onye ọzọ na-adịba ka ọ bụ okwu nkụ? Ị hụrụ ihe tinyere imerime ndị ala anyị n'ikwenye na agbabeghị ụzọ Owere mgba n'ụdị o kwesịrị iji chie maka mpụ ndị ntọrị na ndị amakome na-akpacha anya ala ndụ n'iyi. O rukwuru ka eji mbazo eli ozu ibe ya gba nkịtị marakwa na ụbọchị nke ya ga-abụ mbazụ. O ji dị mkpa ka ndị ala anyị kwere maka na mmadụ bụ chi ibe ya nwee mmụọ onye aghala nwanne ya ma tinye ya n'ọnụ. Ị hụla ka anyị si rute n'ubi onye anyị bịara ịkọ taa n'ozi ugo? Ọ bụrụ maka ọrịa ntụmadị mberede n'ime abalị, ọ maka mmachi gọọmenti Enugu steeti machiri ọkada ịgba n'okpuru ọchịchị Enugu North, okpuru ọchịchị Enugu South, n'okpuru ọchịchị Enugu East bụrịtọ ihe inye nnukwu otuto maka na ndị ekperimena nọ n'ọkada were apụnarị ndị mmadụ akpa. Ndị Alikihe na-anọ n'ọkada gbagbu ndị mmadụ ma narịye. Bụrụkwa maka mmachi gọọmenti machiri keke ịgba ma ọ kụsịa elekere 9 nke abalị ganye elekere 6 n'ụtụtụ mgbe ha kwesịrị ịmalitekwa ọlụ. Bụkwa maka nchekwa ndụ na akụ na ụba. Mana ebe ọ bụ na ebe aka nyere onye ka ọ na-ekobe akpa ya, anyị na-echekwa na keke bụ ebe aka rụrụ ọtụtụ ndị Naịjirịa dịka ihe si kwụrụ n'ụwa tata. Anyị wee na-ekwuo na onwe ka ọrịa ntụmadị nke ime abalị si wee dajieri bido mmadụ, ọ bụrụ onye na-ebuje n'ụlọ ọgwụ, na o kwesịrị ka gọọmenti lenwe anya mara ka ọ ga-esi nye ndị uwe ojii ikike maka keke ịgba n'abalị. Ọ bụrụ ma ya ndị be anyị, o nwere akụkọ m ga-akọrọ unu. Ibukwa Igbo bụ Igbo, ị kwesịrị ịsị m kọọla anyị ka obi dị anyị ụtọ. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere akụkọ m ga-akọrọ unu. Akụkọ maka Adaọlụ nwa keke. Ọ bụrụ onye bulatara otu enyi m nwoke Chijioke site n'ụlọ ọgwụ o jere hụ dibịa oyibo n'otu uhuruchi. Ha wee larute na ọgbata elekere 7 na elekere 7:15. O ruzie ka Chijioke jere ịnwụ ọgwụ nke e nyere ya n'ụlọ ọgwụ, ọ chọpụta na otu n'ime ọgwụ ahụ dị ụzọ 3 adịghịzi ya. Wee kpọọ Adaọlụ si ya na ọ dịkwa ka ya ochezoro ọgwụ e nyere ya n'ụlọ ọgwụ n'ime keke ya. Adaọlụ lelee nọtụ kpachie si ya na ọ bụ ezie na ya naba ọlụ ka ya wetakwara anya. Ka Adaọlụ wetasịrị ya bụ ọgwụ wee si na Parkway na-apụga n'ebe Akpabio Street na GRA Enugu, ndị uwe ojii jidie.
Adaọlụ wee kpọọ Chijioke si elekwa nke na-eme. Chijioke si ya were fon onye uwe ojii ka ya na ya sụọ. Adaọlụ mee ka ọ gwara ya. Onye uwe ojii ya tụpụrụ ya ọnụ. Chijioke kpee ire kpee anị. Ọ sị ya na ọ dara iwu. Chijioke wee kpọọ m rịọ enyemaka. Zitere m nọmba fonu Adaọlụ. Wee kpee Adaọlụ. Sị na Chijioke kọlara m nke na-eme. Ya were fonu onye uwe ojii ka mụ na ya sụọ. Adaọlụ mee ka m gwara ya. Onye uwe ojii mụ na ya sụrụ dịka onye Igbo. Nsị ya biko nọ maka ihe gbasatara ahụike. Ya hapụ ya ka ọ labara onwe ya. Asị m mba nọ na he has to do something. Welite olu si ya something like what? Ihe ọzọ m lụzụrụ bụ ọgamanyị na oyiwu. Nsị ya na abụ m Chukwuma Ogbonna. N'onweela oge mụ na ndị isi ya rụgasịrị ọlụ. Ọgbatụ nkịtị. Ọzọ ihe ọ gwaziri m, talk to my senior man. Na-atụ anya ka senior man sị hello. Nwere ihe m nụrụ. Mụọ wee sịbaza hello. Nkịtị. Nọkọtazịa ka oge gatatụrụ. Adaọlụ kpọọ m sị na ha akpọrọla ya rue n'agịga isi akwa mmiri Transekulu. Nsị anya nyekwa ndị uwe ojii fon ka mụ na ha kpaa. Ebe a ka m nụdobere ọnụ Adaọlụ. Ọzọ m lụzuru olu ya bụ ka ọ fọrọ obere ihe ka ọkụ elekere 10:15 nke abalị. Adaọlụ kpọọ sị m na ihe mere bụ na ha mmịala nwa igodo kekie si anya nọdụ n'ebe ahụ nyara moto nnupụ si na ha ga-echieta. Oge ọ na-akpọzụ m na ọ dịka elekere 10:15 nke abalị. Ọ sị m na ha echietego nyekwuye kikekie na ya nụrụ ka ha na-ekwu na that man wee call later be like a hammerhead. O wee bụrụ na ya na akụkọ m agwụla. Kedu ihe mmụta dị na ya bụ akụkọ? Ọ bụghị gị nwa, onye nke ọzọ. Ọ zatara ya na ndị uwe ojii pụrụ ijide keke bụ mmadụ eje ụlọ ọgwụ n'ime Ndeli, ya bụ n'ime abalị, nọdụ na-egbu oge na odudu something maọbụ Roja ala ndụ n'iyi. Anyị wee kwere maka ya na-arịọ gọọmenti ka o lenwe anya nye ndị uwe ojii ikike ha hụ keke bụ onye nrịanrịa eje ụlọ ọgwụ n'ime abalị, ka ha sochie ya bụ keke anya ruo ụlọ ọgwụ, jide n'aka na ọ bụ onye ahụ adịghị ka ha butere n'ụlọ ọgwụ, ma jiri ohere ya nyochaa onye keke nke ọma wee jide n'aka na ọ bụ ezigbo mmadụ. Gọọmenti ime otu a ga-abụ inye aka ka ndị obodo oribidoro na ụdị ya uche na ntụmadị nwee ike na-egosi na mberede ka a ji ama dike. Abụ m Chukwuma Ogbonna. Daalụ maka isonyere anyị n'ozi oge a. Mee ka amata ka esi hụ ya. Nọgara like maọbụ comment, ma biko zigara ya ndị ọzọ.